nwaanyị nọrọ na Catholic chọọchị, nwaanyị ịfụrụ na Catholic chọọchị, nwaanyị gịnị a na-abụ gbara akwụkwọ na Catholic chọọchị wee biri dịka di na nwunye wee mụtasịa nwa, nwaanyị afọ o nwere right ịnọgide jebe ụka ọzọ without agwara gị? Ọ gwagodo gị isi mba, o nwere right? Gị nwa bụ nwoke, ị nwere right ịnọgide decide ajebe ụka ọzọ ọ bụgodo na nwunye gị si mba? Ị nwere right? Like nwoke o nwere ike imeke this decision jebe ụka ọzọ? Nwaanyị o nwere ike ka nwoke nwere, nwaanyị enwero? O nwere any reason ị ga-eji jebe ụka ọzọ ebe your partner achọrọ? Kwesịrị ime enye ọdụ mma ọdụ njọ or your right? Can you, after all, n'ịba adult? I don't know, but ife unu na-agbakwekọrịta bụ ife unu na-agbakwekọrịta. Ọ bụgodo na ichenji mind gị, ọ bụ na ọ dị okay with your husband, fine. Mana ọ bụ na ọ dịrị okay, ọ ife a ga-ana ana wee karịa nyaga na ọ bụ ife a ga-erubere isi ma ịchọkwa amụ. Ndị be anyị, daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.